ebe a maka na o nwere ofu ihe m chọrọ ịghọta. Ana m anụ kepu na igwe na-achọ nwata nwa agbọghọbịa na-amara nwoke. Mama, nke igwe na-achọ nwata nwaanyị na-amara nwoke. Ka ihe o jikọ na-achọrọ ha. Maka ama m na omenala obodo anyị si na o nwere ka igwe wee na ụmụ nwaanyị na-abụ. N'ọsọ sofu nwaanyị ka igwe ga-anụ. Nne, achọrọ m ịma ihe ọ ga-eji ha wee mee. Kama ebe uche m niile na obi m niile nọwụ maka uru ga-apụta na ya. Igwe kwere nkwa na di na nwunye ọbụla enwetara nwafa na-amara nwoke na-enye ndị agha ayara ego 110. Mama, ọkwa nnukwu ego bụ ya? Agbagba ego. Agbagba ego. Nne, Mama, ama na ị ga-agwa m eziokwu. Mba, wa dị m atụ gasị atụ ngokwe na nga. Oke ma na nne gị ka m bụ. Ama m n'ibu mama m. Biko, ka m jụọ gị ofu ajụjụ. Ị matanugo nwoke? Nwoke o jenugo na ngwongwo gị n'ebe? Mama mba, amatabeghị nwoke jetube n'ihe m. Ugomma, onwenugo ka nwoke si wee tinye gị ihe ebe a? Gwa m eziokwu. Mama, dị m ekwe ka ha jee n'ihe m. Mba. Ngwanụ, ọ bụrụ na nna gị bata, mmiri ya na-abụ ekwuo maka ya, ka o wee duru gị dujere igwe, inugo? Ihe ọ pụtaziri bụ na o meghezi na onye ọzọ, nwere ozi onye ahụ fụziri ọzọ. Igwe, ịgwa gị nke bụ eziokwu, sọsọ onye a ka anyị nwetara. Anyị ejekatago, jee Igbo, jee oru, enwere onye ọzọ. Igwe, ịma na anyị mechaziri gwerizie ife a anyị ji enene wee nenebe ha etu aha isi wee kwekọrịta. Ịma na anyị na-esi na enwere onye anyị nweta kama ofu mkpụrụ onye eze ma gwa gị eziokwu. Kebe eziokwu bụ ọzọ adịgwanụ nke onwere ofu nwa agbọghọ anyị eneneba etu anyị si enene obodo idumuji anụnwa iwe gba m nkịta anatawa ya na enwekwa ka ọ dị. Ọ fọrọ ofu onwere fọrọ ofu nwekwa ka ọ dị. Keruzie onye bụ onye nwe ka anyị debe ebe ahụ. ị na-ajụ m onye ọgwụ makwa na ọ na-agba na-ama atụ ọsọ ọhụụ dịka ọdụ n'oru mana iweghị aka n'azụ ọ bụrụ ike nwa gị nwaanyị. Nwa m nwaanyị mbanụ ya bụzie enyi mere enyi ya. Igbo enyi mere enyi ya. Ọ bụzie na nwa m nwaanyị detu ịgbachi nkịta jesi ife niile anyị je wee nata ebe a tupu ị na-agwa m na ya kara je. Mbanụ o nwere ka ọ dị mana nsogbu adịrị ya. Igwe ka m gwaza nke bụ eziokwu, ifuru nwa m nwaanyị amagolo ife nne ya amarọ. Ọ ma ife nne ya amarọ, ana m agwa gị nke bụ eziokwu. Igwe na-ekene ka ọkwa ịma ada m nwaanyị ọfụma wee fụ ka ọra. Ị na-ekwu maka ukwu ya, ọ bụghị etu ukwu ya ha ka anyị ji ekwu. Amụ na ahụ ma etu esi enene anyị bịa enene nwa nwaanyị etu esi enene nke ndị ọzọ. Nna anyị o nwere ihe ezi nchọ ka anyị karịcha ka ndị butere gị nnukwu iri. Ọ ya ihe ahụ na-esewe egwu eji n'afọ dị gị egwu inyegode m nne na asị na ọnụ ụlọ atọ mmanụ ntị anụ ihe nye m nricha kọwara m ihe na-akọrọ m. Aghọtara m na Igwe na-achọ nwata ụmụ agbọghọbịa na-amara nwoke. Uche m dị ya, achọrọ m ịma ihe ọ ga-eji ha wee mee kama n'ihe nweta nke a ga-enweta na ya ebe a ka uche m dị. Nna anyị chere ihe nrita ga-erita na ya ka uche gị na obi gị dị. Nna akụkọ dịkwa n'ụwa a eziokwu. Mgbachi ka njọ gị onye na-enweghị nwa agbọghọbịa n'ụlọ ya ọ na-atụ anya ọgọ nwoke. Ọ dị ka ịghọta ihe njụrụ. Asị m onye na-enweghị nwa agbọghọbịa be ya ọ na-atụ anya ọgọ nwoke. Kọrọ nke a idobere be gị a bụ ọchịcha mere ihe ebere oke ka iji nwee ntụkwasị obi ka iji anata Igwe ihe o ji. Lekwa anya ka m gwa gị ude na-abụrụ anụ. Nna anyị, ọ gịnị mere iji na-ekwukwa n'okwu otu a? Nna anyị ewepụtago m ohere wepụta ezigbo oge wee jụọ Ugomma ajụjụ.
o wee nyụọrọ m iyi wee saa m ya nke ọma wee sị m na ya bụ nwa agbọghọbịa nke na-amatabeghị nwoke si ka m gwa gị ka iduru enwe ike ijekwuru igwe ịhụrụ ka anya mmiri akwa na-agba m n'ọchị nna-achị ọ dị ahụ ga-adịkwa ka mmiri a na-ezoro ka m tụnyere n'anya atụnyeghị m ihe n'anya ọchị ihe anyị na-egwa m bụ ihe na-ebupụta m anya mmiri akwa chere ị jụrụ ada gị nwaanyị ọ sị gị na ya bụ nwa agbọghọbịa na-amabeghị nwoke emechara ulo ikweruo n'obi gị niile mgbe ị na-enegarịzi anya ihe igwe ga-enye gị dịka onyinye tụfịa maka na oke akpịrị na-egbu mmadụ akpịrị ogologo ọ na-egbu mmadụ ị na-ekwere ihe nwa gị gwara gị nwa gị ukwu ha ka ukwu aban ka iji tụkwasị obi ma gịnị mere ukwu ya ji harịtụ ha o iche na ọ na-abụchi bụ otu na-akụ ya gbamgbamgbam ka o wee bụ ọ ihe a na-akụ ya ihe ụmụ nwoke na-akụ ya ịma na ụkwụ na-aga wamgbam na onye na-aga wamgbam na ahụ ya ka m gwa gị nke bụ eziokwu ị na-akọrọ nwatakịrị n'anya ka m gwa gị ihe ahụ unu na-eroro m amacha m ya uriom ahụ ịnwụ na-aga ahịa mụ nwa ji nne ya maka na unu kpaa nkata kpachicha weneche na mama gị nkata ahụ niile unu na-akpa ga-emecha kpudo unu maka ama m na ihe ị chọrọ bụ ka echepụta m ụkwụ na ama ichepụta m ụkwụ na iro ka ndị ụwa wee chịa m ọchị nne ọ bụrụ na enweghị ihe ọzọ ị chọrọ ịgwa m ga-abụnye m nne nwe si na ọ dị ka nri nwere nne dị na nwa nne dị maka na agwara gị eziokwu mana eziokwu na-agba agba na ntị Ijuwe nwayọ nwayọ Ijuwe nwayọ nwayọ Ogini ka na-emezi Ogini ka na-achọzi Ọbụla ka kinu si adan Gosi atọnụ Achọba afụ gị ọ na-akọzi na-akpa dibịa Ọ bụrụ ife iche na ọ bụ ka ọ bụzile Kebu naga anyị chọrọ ife igwe Ọ bụrụ ife iche na ọ bụ ka ọ bụzile Onye ka ga-akọlụ Onye ka ga-atụkwasị obi igwe anyị ga-adị nọ udo dịkwa udo dị igwe ọkwa kịta ka dị gị si ebe a o nwere ife mere nsogbu adịrọ kama abịa m ịhụ gị maka nwa m nwaanyị Waru oge ya ọ danụ Asị na agwa bụ mma nwanyị Ife iche n'ọdụ jinu Na mmesi chaba ọcha igwe anụrụ m na ị na-achọ nwata na gbara nwoke mgbe wepụta ohere wee jụọ nwa m nwaanyị ajụjụ ọfụma o wee gwa m na onwe n'ube nwoke jere na ihe anya na ọ mara nwoke ọ ya mere m ji wee kpọta ya ka ihe ya mana adịghị mgbe mụ na adịghị na-akpa ihe dị na ya ajụ onye ọsị na ọ marago nwoke kedụzi ka ezi ka o si wee mara Ugomma onwe ka gị na nna gị si wee karịa akpa nkata ka ihe gị na nna gị mere Mama nwerukwa ama m eme nna m jisi na mbụ nwa mara nwoke amabeghị m nwoke igwe gwa m eziokwu onwego ka nwoke siri gaa n'ime gaa ebe n'ofu onwego nwoke gara ebe ahụ gwa m eziokwu igwe nwebeghị oge mba mama nwebeghị ego ahụ igwe nwebeghị eme ihe mere o nwere ife m ga-eme ọ bụrụ na nwoke agaghị ebe ahụ m ga-ama mara ọ bụrụ na nwoke agabeghị m ga-ama akwa m gaba n'ihu ya dị m nkwadobe Obodo anyị nọ na nsogbu Onye ka a ga-etinye kwuru Onye ga-asọpụta anyị bịa nwaanyị akere ebe isi na ije ebe ka ị hapụrụ m jebe na adịghị esi nata echecha m ọgbakọ na nke igwe nata ebe a wee yọọ gị ayịyọ sị gị bunye m nri ayịyọkwa ka m yọọ gị ese nke bịa isi azụ nọ jewara
jewara onwe gị wee ruo kịta. Ọza ihere megbuo gị, asị m ihere megbuo gị. Ọkụ ị chọrọ ime ebe m gara ka m gbanụ gị nụ. Agara m bụ igwe ka m gara. Igwe wee jiri aka ya wee chọpụta na Ugomma nwa m bụ nwaanyị na-amara nwoke. Ọkwa gị ji ọnụ iji wee rie ji na ede wee jekọrọ igwe na Ugomma bụ nwa agbọghọbịa mara nwoke. Ọkwa gị ihere onwe gị megbuo gị. Ihere mee gị ihere onwe gị megbuo gị. Ị na-ajụ m ajụjụ ịmata gị ebe m. Na nwaanyị eziokwu ka nwaanyị a na-ekwu na nwa m bụ nwa agbọghọbịa na-amaghị nwoke. Ọ dị ka eziokwu? Ọ bụ na nwa m bụrụ nwa agbọghọbịa na-amaghị nwoke wee dị etu a, ọ matazie nwoke ka ọ ga-adị na ọkọtọ karịkwara. Igwe mmadụ abụchi, a ga-achọta onye ga na-akụziri ha ka adaeze si eme, ka o si akwa agwa, ihe ọ ga eme ma nke ọgịdị ga-eme. Nke ahụ nkachasịa a ga-awa ha ọnwụnwa, ofu n'ime ha ga-apụrịrị. Ya ofu n'ime fa nke kwudoziri ga-abụ nyawa ga-abụ adaeze. Agbara nwaanyị ga-achọta onye ga-abụ ọkpala eze. Ya mere ekwele gị abịago na mmezu. Ha ga na-aza afa gị agbụrụ gị ama nchizi. Aha m wụ Agwaọma. Igwe kpọtakwara m ebe a ka nye ụlọ ọzụzụ otu Adaeze si ebi ndụ ya. Adaeze na-akpa agwa ọma. Adaeze ka ọ ga-esi wee na-aga ije, ka ọ ga-esi wee na-ebi ndụ ya, ka ọ ga-esi na-akpasara ndị ọzọ agwa. Adaeze ga-eche maka ndị ọzọ tupu o chee maka onwe ya. Adaeze ga-enwe akọ na uche. Adaeze nwee ka o si akpa agwa, ka o si ebi ndụ. Nghọta ihe na-ekwu. Adaeze ga-amakwa n'obi ọkpara eze. Oge na-abịa, oge Adaeze ga-awụlọ ọlọ sorokwa n'igwe chi obodo. Onwe onye kwesịrị ịpụ ebe a, onwe onye ga-achọta unu ebe a, ma nne gị ma nna gị. Ebe a ka ị ga-anọ. Ihe a m kwuru na ghọtakwara ya. O nwere ihe m chọrọ ịjụ. Uwe anyị enwere ike ịga bute uwe anyị? Mba, efe unu uyi unu ga-adị na-eyi mgbe ọwụna. Mana onwezikwana ihe ọzọ unu chọrọ, a ga-enye unu ya. Onwezi onye chọrọ ka ọ jụọ m ajụjụ ọwụna. Unu nwere ike gawa ebe unu na-anọ kịta. Ụmụ agbọghọ nọ na nke obi igwe na ha mara nwoke. Ikwetere ihe ahụ? Mmụọ bụ Oluchikwete na onwebe nwaanyị ọbụla nọ na udumujem na-amabe nwoke. Ashị ha na-ncha amago nwoke. Ọkwa ma iche adị ndụ na iche ọzọ ama ihe a na-eme. Iche ọzọ wee duru nwa ya nwaanyị duga nke obi igwe ya na-asị na ọma dị nwoke gbafa nkịtị. Nke ahụ dịka akpa akpụ. Ha ga-aga igwe ga-achụpụ na-ekwe ya ka ngwa gị. Ha bụ na ha ma onye ada ọkụ bụ n'obodo ha eji ese maka na mma abapụcha ha ncha niile ofu ama m ihe m ga-eme ha. Ọ maka nke ahụ hapụrụ ya. Adaeze ekwesịrị ọ na-agwa igwe okwu, o were mkpụrụ anya eze n'anya. Ikwesịrị Adaeze kwesịrị ọchụ igwe okwu orube isi. O gosi na azụrụ gị azụ, o gosi na inwe nsọpụrụ, o gosikwa na ị nwere agwa ọma. Ekwugo m ka ọra m n'ọnụ taa, mbọsị ọzọ ka anyị kọọ n'ubi onye anyị bịa. Onwe onye nwere ajụjụ? Enwere m ajụjụ. Agbara nwaanyị ọ chọpụtago onye ga-abụ ọkpala eze?
hụrụ ajụjụ anyị jụrụ o riri m ọnụ ọ karịkwara m aga m azanwu gị ajụjụ a mmaragodi ya aga m agwa gị ọmarịcha ị na-ekwu ka ọ dịka gị ọsịsọ nwa uche gị ga-adị ya ị ga-akpachapụ anya gị n'ụdị ajụjụ ị na-ajụ maka na o nwere ụdị ajụjụ ị ga-ajụ ebe a ọ masị ezipụ gị na bụ igwe a ka onye chọọ wee ruo one mgbe ka a ga-eji zụgidezie fa azụrụ gbaga agbaga azụrụ gbada agbada ewere fa bụrụzie ndị ga-ebi na be igwe zaba ndị adaeze ruo one mgbe wee ruo one mgbe ọzụzụ nke mbụ ga na oriri izu 7 tupu a na-abanye na nke ọzọ. Nke ịbụọ ga-abụkwa izu 7 nke a ga-eji wee nyochasịa ha tupu amara onye ga-abụ adaeze. Nke mbụ izu 7, nke ịbụọ izu 7. Ahụ ife nwere kọwakọrọ m ya ọfụma na agụtachara m. Onye ga-abụ adaeze ga-abụ onye obi ya dị ọcha, onye nwe obi umeala, onye ga-achịkwasị nwe obi. Kịta afụ ka m na-afụ aghọta ya. Dalo. Ada, ịma na abịa na obodo anyị abụ Udumeje. Ịbụ egwaniwe maka si ekwu ya. Ịbụ ofu n'ime ụmụ nwanyị dị iche. Agwa gị dị iche, agwa gị amaka. Ịma na amaka. Ihe gị na-amasị m wee sị ka ama mma ga-ekwe ka anyị bụrụ no obi ji m na aṅụrị. Ihe nchọ ka mma ka o nwere ike ikwe omume bụ na achọ m ka mụ na gị dị na mma, achọ m ka kisi wee dị n'obodo anyị a iri m n'obi. Ihe gị na-amasị m, biko achọ m ka imepụta obi gị ka mama ga-abata n'ime obi gị ka agwa abata n'ime obi m, maka na obi m ịnọ n'ime obi m biko. Ụba ya ọ dịghị ka nwa abụọ ada ọkụ, nwa ama ama n'obodo a, ọmalịcha nwa ama ama n'obodo a ya emekata ngodu mmanya emekata sị na m na-ahụ gị n'anya, onye ụbịam dị ka gị, onye ọrụ ugbo, biko jeje chọọ nwaanyị ọzọ enwere m efe. Adọkụ esi na m bụ gịnị onye ọrụ ugbo? Ọ maka na iwe ewu na mgbe ewu na-ahụ ada ọkụ n'anya. Bịa lụwa m. Ihe ga-akparị mbụ na mgbe ewu angwasị nke bụ eziokwu. Hapụ ya na-ebughị isi
maka na-asị gị na n'ịdị iche na ụmụ nwaanyị ndị ọzọ ọ bụ na ịdị iche kedu ihe mere isoro na ụmụ nwaanyị ndị na-amara nwoke na ọ na-ebu ese ịwa anụ ịnwa ya anwa nyeghị egwu mba ị na-atụ ụjọ mba chiri mpọ na biko nem ha ngada igwa nem biko o de suka anu mpi o nta kan ka manga ba wondu ya ndike na agbanwe fa ha onye ke na agbanwe onye agbanwe imam ba wondu ya igbanwe go yan ha ọ na-wetere m ọnụ ọ na o ji mma kepụ gị isi ka ya atọ mgbu ya igbo ya tiri anya ya akpa ya adọkụ ọ na-esusu anya adambe ituwe nwayọ nwayọ ituwe nwayọ nwayọ gịnị ka na-emezi gịnị ka na-achọzi ọbụla ka kinu si adani kosatọnụ achọba afụ gị ọna kosi na-akpa dibịa ọ bụrụ ife iche na ọ bụ ka ọ bụzi onye ka ga-akọlụ onye ka ga-atụkwasị obi chim ji obodo na n'ọgbagharị onye ga-azọpụta mụọ ije ụwa bụ nwayọ nwayọ ụkwara oge ya ọdanụ asị na agwa bụ mma nwanyị ife iche n'ọdojinu ya mesị chaba ọcha kedu ife anyị ga-emezinu achọba bụ ihe ọ na-akọzi na kpadibịa ebe ka gafe ife a na-achọ obodo emebigo ebe gafe ife a na-achọ ogene dị anyị na amaghị nwoke igwe nọ na nsogbu ebe ka gafe nọ ife a na-achọ ije ụwa bụ nwayọ nwayọ igwe ọ na-aga ọfụma ha na-amụta ọfụma ahịa ka m sịrị ka m fụnụ mana igwe ka o si dekịta ha na-abụ dị mma ọ dị m ka ọ ga-afịa anyị arụ ịghọta onye nke ga-abụ adaeze maka na ha na-abụ dị mma ha na-abụ na-emebe ọfụma ọ dịkwa mma anyị mee nke dịla anyị rapụziela agbara a sịrị gị tụpụrụ nkịta ọkpụkpụ rapụrụ ya ọgụ ya na ndị mmụọ anyị megoro nke dịla anyị afọ ọ na-aga ọfụma onye ka nsịrị ka mgbe malụ unu ga-abịa ka unu gawa na be unu ka unu jefu ndị be unu mana burukwa n'obu na unu ga-abata tupu anyanwụ ada n'ọta ihe nkwu daalụ hinne amakwana na ịbụ ezigbo mmadụ obi ga-adịgodi nne na nne m mma n'efu m ama na ndị be unu ga-enwe obi aṅụrị ma ha hụ unu taa mana ihe mere bụ na unu ga-aga ọsịsọ ka
unu wee ike bata tupu chi ejie, tupu anyanwụ ada, maka na unu na-abata ahụ n'oge a ga-achụpụ unu na ezinụlọ igwe. Unu nụrụ ihe m kwuru? Anyị ga-abata ọsịsọ. Bịanụ gawanụ ka unu nwee ike bata ọsịsọ. Ituwe nwayọ nwayọ, ituwe nwayọ nwayọ. Gịnị ka na-emesi? Gịnị ka na-achọsi? Bịa ọmalịcha ka a na-akpọ gị ka ọ gịnị? Ọ na-akụziri gị otu isi ekele ndị tọọ gị ma ọ na ịhụ ha? Kedu ụdịrị ọzụzụ iberibe a na-azụdo n'ihe a? Bịa Adaọkụ, ị kpọrọ ya ọzụzụ iberibe? Nya anyị mepere ọnụ anyị ji eri ji, eri ede, wee kpọọ ọzụzụ nna ata afụfụ n'obi igwe nke iberibe ọkwa ya? N'anya ka m gwa gị, efe onye bụ ọzụzụ a na-azụ anyị, ọ maka ndị na-amalụ nwoke, ndị dị ka anyị. Ọ bụrụkwa ndị dị ka gị, ndị ewu kpọpụsigo. Hey! Adaọkụ, ka ife okwu i wee gbasị ya nkịtị. Ituwe nwayọ nwayọ, ituwe nwayọ nwayọ. Gịnị ka na-emesi? Gịnị ka na-achọsi? Ọ bụla ka kinu si ada, gosi atọnụ, achọba afụ gị ọ na-akọzi na-akpa dibịa. Ọ bụrụ ife iche na ọ bụ ka ọ bụzile. Onye ka ga-akọlụ, onye ka ga-atụkwasị obi? Chim chi obodo nọ n'ọgbagharị, onye ga-azọpụta mụọ? Ije ụwa bụ nwayọ nwayọ, ije ụwa bụ nwayọ nwayọ. Ụkwara oge ya ọ danụ, a sị na agwa bụ mma nwanyị. Ife iche n'ọdụjụ. Papa, batago. Hey, no. Okay, Papa, no. Ọ nọ n'ime. Ya wamo. Jeka iba n'ụlọ ka ndị kwadoro gị nri. Hey. Ba n'ime. Hey. Adam Jeko. Adukwu m. Ada bekee m. Ada na mma. Hey, nwa m Jeko. Nwa m. Adam. Mama. Ị ga-agbatu anya ala, enugo. Nwee obi umeala wee kpachapụ anya. Ka I wee na-agwọta ihe niile a na-akụziri gị ebe ahụ, enugo. Onye maara. Ma wee chi. Ọ bụrụ gị maka a ga-arọta. O wee balụ gị wee bara m. Mama, aghọtara m. Agba mbọ na-eme ihe niile sa mere m na-erubekwa n'isi. M ga-efichekwa gị anya. Ị ga-emechikwa jikwa n'ụmụ na-eko. Adukwu m. Ada bekee m. Abụ obodo oyibo m. Ada obodo oyibo m. Nne, ị ga-anọ ka m sie elu gị nne ka rie nne enugo. Biko n'isi n'elu nne bire m nke dị anyị. Ha site anyị na anyị na-ata tupu na anyanwụ anụnwa abalị. Mana ugbu a ka ị bịara. Nne m ọkwa isi m na-erube isi ọkụ ya si anyị mere biko ka ibunye m nke dị adị ka anyị. Nwa m bekee m anya gị na-emekwa m. Dịga anya gị na-eme m kama ịmara onye nna gị bụ. Nna gị wee na-eme ihe niile na-esiri m ike. Ọkwa sọ m eme nke. Ọ ga-asị ka ọ tụtụnitere m ihe. Mama ozugbo aghọtakwara m. Oge na-adịghị anya m ga-efichakwana gị anya mmiri. Ma papa na onye bekee m. Ihe ọma dị otu a bịa be m. Ise. Bekee m.
Ituwe nwayọ nwayọ. Ituwe nwayọ nwayọ. Gịnị ka na-emesi? Gịnị ka na-achọsi? Abụla ka kinu si adani. Kosatanu achọba afụ gị ọna kosi na-ekpa dibịa. Ọ bụrụ ife iche na ọ bụ nke ọ bụzi. Afọ m n'iso n'ụmụ agbọghọ na-amara nwoke nọ n'obi igwe. Eso m na ha ndị na-amara nwoke. Zuzo mechie ọnụ gị. Ọnwụkwene mma m mere unu a na-azụkwa ya ọfụma. Mechie ọnụ gị. Chere na ama agwa gị. Hai! Awolo. Okwa nwa na kpado ọkụ. Anụmanụ a. Ituwe nwayọ nwayọ. Ituwe nwayọ nwayọ. Gịnị ka na-emesi? Gịnị ka na-achọsi? Abụla ka kinu si adani. Kosatanu achọba afụ gị ọna kosi na-ekpa dibịa. Ọ bụrụ ife iche na ọ bụ nke ọ bụzi. Onye ka ga-akọlụ? Onye ka ga-atụkwasị obi? Chim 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 ji obodo na nnọgbagharị. Onye ga-azọpụta m? Ngwa ya bịa ka ị nabazi o bee eze adịgo nso o Ahụla m unu emeela nke ọma o. Ngwa bịa ka ị nama tupu ọ dị ka atụmịyi eji na mmechighị ọnụ nnegbu ya nkịta gị ọnụ o jibụla onwe gị ekwere mmadụ gbapụgoro ọsọ ka o mesịa gbapụkwa ọsọ m ga-agba ọsọ ezigbo mmadụ o na-agba site ka kịta jewe unu ga-akpachapụrụ onwe unu anya. Ọmụmụ nke mbụ agago, ihe a na-ebido kịta wa ọmụmụ nke abụọ. Ofu onye n'ime unu ka a ga-ewere ga-abụ adaeze. Ama m ka ọnwụnwa ya ga-adị maka na ọ bụghị ọmụnwa ga-anwụ unu, ọ masị ga-anwụ unu. Ofu onye n'ime nunu abụ emelugo onwe ya. Ịmakwa onwe gị iburu ọzọ onye ahụ Igbo mbụ. Ọmalịcha achọzibifu gị na obi eze a ngwalaba. Agbara nwaanyị biko gbaghara m. Ọ bụrụ ọmụnwa mere onwe m kama ọ bụ ada ọkụ na ndị otie ha nwakpọpụrụ m n'ike, biko gbaghara m. Ọ masị bụ ọbụla nwaanyị nwere obi ebele m ga-enye gị ofu ohere ọzọ, mana unu na-abụ esikwara na obi eze a wee pụọ tupu amụrụ onye ga-abụ adaeze. I merela ofu n'ime ụmụ agbọghọ na-abụ gịlịma nwoke
emesu ihe bụ nke a gwara nwaanyị laa n'efu. Agbara nwaanyị biko gbaghara m ma mmezikwa ya ọzọ biko. Ife imebili enwezi mmezi. Ijuwe nwayọ Ijuwa nwayọ Lolo, iya dari di mana? Obula kakinu si adan Kosatonu Achoba fugyo na kozina badibia Oburi fight na buko buzile Onyeka ga kolon Onyeka ga tukwasi obi Tim Tiopodo na bagari Adade mma. Hey. Ọkwa ihe ya nwa na-eme n'obi eze iji chọ nwa abụọ na-amaghị nwoke ga-anọchi dịka adaeze ndị maka nchọ ka ime ya ka e bụrụ adaeze n'obi ọgaranya ọkwa ifuru nwata nwaanyị bụ Ugomma ahụ dị n'anya chacha achọghịkwa m ka ọ bata n'obi eze o nwere ihe m ga-enye gị nye ya ibe tinyere ya n'ime ọ pụrụ na ndụ ọ pụọ n'ọnwụ na-ejide Lolo, biko ewekwana iwe n'ihe a m na-achọ ikwu. Ihe m na-achọ ime ka ị mara awa agaghị m emenwu ihe anyị na-achọ. Agaghị m egbunwu Ugomma ka m wee bụrụ adaeze. Mbanụ, ihe ọbụla bụ uche chi ala anyị ka o mee. Bịa nwa, ebe ka isi bịa ebe a? Elekwana n'ime ihe? Si n'iru m zụzụ pụọ ọsịsọ. Zụzụ ebe a. Ijuwa bụ nwayọ Eze si na tinio Ugo ka m gwa gị eri jiri bịa ọmụmụ ọzụzụ a ịbịala oge ọbụla m na-enye gị anya ọ dị nke ọnwa nka m na-afụ omee were nwee mmasị dị egwu n'ebe ị nọ na nke bụ na m ga-agba mbọ ka ọ bụrụ na ọgị nwa ka anyị arụrụ ka ọ bụrụ na ọgị nwa ya ka anyị eweta n'ife a na-eje nje ihe were nwere ife nchọrọ ka anyị mee ife nchọrọ ka mụ na gị achọrọ ka anyị na-alụkọ anyị na-alụkọ ịkọtago anyị na-alụkọ ọ ya bụ ka amalịta ya esi mebe ka akụchapụ ọmalịcha n'ife a ka akụchapụ ya ka anyị lụkọ ọfụ ka ife ị na-eche ka ife ị chere maka ka akụchapụ ọmalịcha Igwe, ọ bụrụ na mama asọpụrụ gị mana ihe nke anyị kwuo ọ tụkwa m ụjọ ma mmejọ mmadụ ibe m biko Igwe echi si dobe ọnụ nye abụ mmadụ na-emejọ mmadụ ibe nekere anụ ọfịa na-akpado ka nyere aka nekere anụ ọfịa nwa mbanyịsị nwere uru mmasị ọbara ihe si n'iru pụọ zụfụfụ ebe a bịa ka nene ka amalite ihe esi bụ ihe nwa ọfịa kele nwa ya mezi chabọcha ụmụ agbọghọbịa obodo ebe ka ga-esi funule nwanyị na-amaghị nwoke obodo anyị nọ na nsogbu onye ka a ga-eji n'kwuru onye ga-azọpụta anyị lee Kedu ihe bịara ime na be Obi Eze?
na ndị njem ada abịa ebe a ọkachasị ụmụ nwoke ekwentị sikwa ebe a pụọ tupu ndị nche igwe abịa ebe a wee tikasị gị ahụ shibapụ onye ka ị gakọsara nụ onye ga-azọpụta anyị ọ gịnị ka chọzi kedu ife a na-achọzi n'ọnụ obodo emebigo ọ bụ n'ime na ị ga-achịwa obodo a bikarịsịa nwoke niile n'obodo a mana ihe a niile na akara aka gị dị gị n'aka igwe mmadụ abụchi achọrọ m ịgwa gị na agwara nwaanyị aghọtago ị ga-agba eze ka onye ọ rụtara mma ngwa ya kịta mana ife anyị ga-eme kịta bụ isi ọtọ ị ga-awakwala eze nke a bụ gị n'aka gị ka ọ dị n'aka agbara nwaanyị chọrọ ka o tie ọchị n'ọnụ ụmụ okorobịa na-abụ n'obodo a ofu ga-achị ma ichicha ọ ga-aza afa gị ya mere kwado maka echi ife ịrịba ama ga-eme n'obodo a onye ga-azọpụta m ije uwe bụ nwayọọ ụkwara oge ya ọdanụ ụmụ ndị obi kpọrọ nkụ n'ụwa ụmụ ndị obi ata mmiri ịsịkwa na Adaọkụ kpachara anya were aka wee fụọ mi n'ọmalịcha n'ime ahụ ka e wee fịa chụpụ ya n'obi eze Adaọkụ awụlọ ama m na nwatakịrị nwaanyị a n'obi tara ya mmiri obi dị ya n'azụ ị mana otego m na-achọ ka m nwere ike meta ya ọyị ihe m bụ n'obi m ji chọrọ ka meta ya ọyị a bụ na ka m nwere ike nyere ya aka gbanwee ngị nwa na-agbanwe ndụ Adaọkụ ka mgbanwe ndụ ya ka m gwa gị ị mara kemgbe ihe a mechara iji anya m nara kesa Adaọkụ ma mụ akwa afụbeghị m ya ọ tụrụ na-akwanyere na obodo anyị a ka mma ma m ike ịfụ ya n'ụzọ afụbeghị m ya o nwere ka ọ bụrụ na ọsọ ka ọ gbara ama a na-atụ ya ihe ọma akpọgo unu ofu onye n'ime unu na-abụ ga-achị obodo a mgbe igwe mmadụ abụchi chicha echi a ga-awa nnu okwukwe ma ike ka unu laba jee kwado maka echi
nwere ike ịbụ ụbọchị ikpeazụ ma ọ bụrụ elu ofu onye n'ime unu. Kedu nnọọ ihe mmadụ ji si kwuru biko ka njugodo ọ bụrụ na anyị bụ ndị ahụtara eziokwu ka ọ masị si wee kwu kedu ife ma eji si anyị nọbazi ọka anyị tigbusigbu onwe anyị awụlụ nke a juru m anya awụlụ nke a juru m anya o asị m jee were opi eze biko awụlụ were achọghị m ịnwụ biko maka na tupu a na-asị pịọm ka anyị nụba ọgụ ejumana awụlụ ejumana ọ bụ ka nụ m mma ọ barụ m uru ka mụ na gị bịa zọwa onye ga-achị onye na-ama ntị eji m ya nye gị ka ndị ndụ biko biko ọkwa isi na ọmasị bụ amasị na ị ga-akarịsị ụmụ nwoke niile n'obodo a amenjesi biko obi umeala ka ndị ya nye gị nwoke sọtọchie gị ọnụ ka ị na-ekweriri ha nya mpụta kịta na mbịa n'ụsọ gị ọgụ na tigbuo ka ntị gbuo enyi nwoke ọ ka esi eme ọkwa nwa wee sokwa m na ọmasịrị fekwa bụrụ ofu ama akwa na ihe akacha onye ọbụla obukwere m ụlọ ofe ama mana ihe bụ na agbamanya ghara ịbụ na ka m ga-esi bịa mụ na ga-abụ anụba ọgụ onye ga-abụ eze ọ eme nyesi n'ime obi m na ana obi m ka nye gị ya sị gị bụrụba achọghị m ịnwụ achọ nka ndị ndụ wee fụ gị mgbasa gasị gị igwe ị ga-achị o atọ nka ndị ekwu ya na ka ị na-ekwu ihe anụwa ịma na ngwa ya bụ eze mana ngwa ya sị igwe ị ga-achị o ka ị na-ekwu ihe a nne m na-egi ka onye ọrụ gị ka ọ ya-achị mụọ dị ka ọnwụ obodo anyị nọ na nsogbu onye ka a ga-eji kwuru onye ga-azọpụta anyị lee ife na-emenụ ewo ka anyị bido maka na oge adịrọ Ugomma gị ọ bụ onye họrọ ga-abụ adaeze ọmarịcha ịtụrụ ego n'ala gịnị bụ nke gị na-emenụ onye ka mgbatụsị enyemaka nụ ijuwe nwayọọ nwayọọ ijuwe nwayọọ nwayọọ gịnị ka na-emezi gịnị ka na-achọzi iju n'ime anya onye nwe ya amakwa m na nne gị jiri ahụ mana ịdala iwu a ịdala iwu a ka anyị jee mara onye ga-abụ ọkwala eze unu na-abụ gaa n'otu a ijuwe bụ nwayọọ nwayọọ ụkwara oge ya ọdanụ asị na agwa bụ mma nwanyị ụba ife iche n'ọdojinu ya mesi chaba ọcha kedu ife anyị ga-emezinu were egbe gbagbo igwe nwoke igwe
Igwe okwu agbasara gị. Ụba gbagbo igi nwoke. Ezi nga osisi dị ga-abụ ofu nwoke ga-akachasị nwoke n'obodo a. Ụba gbagbo igi nwoke. Biko ọ bụ nupụrụ isi ma mmenwu ya. Mụ na ya dị na mma ọ iwu nwoke. O tego mụ na ya bụ ọyị wara. Site na mgbe pere mpe ugbu a. Biko ma m nwe obi menwe kosinadị ya bụrụ nwa igwe. Onye chọọ ịbụ ọkwala eze. Ihe ọma dị agụ gị. Gbagbuo ya. Ọ bụrụ na mgbagbuo awụlụ enyi nwoke bụrụ ọkpara eze achọrọ m ịbụ biko ọ bụrụ nupụrụ gị isi achọrọ m biko ewe n'iwe achọrọ m ya biko ewe n'iwe biko ya bụrụ ya biko ya bụrụ wa bịa wele gba ya bụrụ ọkpara eze biko bụrụ wa gbagbuo igi nwoke gbagbuo ya maka na eziri gị si oge ga-abịa ị ga-agba ofu nwoke ga-akacha nwoke ma n'obodo a gbagbuo ya ka ị bụrụ ọkwala eze biko ịma mụ na gị abụọ bụ biko nụ ebuga nwe ebu enweghị biko ọ wụchaghị obi ịgbagbu mana ka o si wee dị ọ kwasị obi ịgbahọ biko ọ bụ ndike ụmụ kara obi ga mgba ya igwe mmadụ abụchi were ire gị gwa eze gị ọnụ onye ka mgbatụsa enyemaka onye sịrị na ama m ga-echi onye sịrị na afa m ga-efu bịakwanụ taa ka unu nenebe ha na mmụnwa bụ igwe Madabuchi ji obi aṅụrị wee na-asị unu emeela unu mere karịa ka a yọrọ unu nke bụrụ ndị mbụ ndị egede ndị ichiana ndị bụ ụzọ bibe na ana udumuje bịa na ka unu ṅụọ nkwụ nyenụ nkwụ ṅụrụ nekwunu ya ka unu ṅụrụ nkwụ na ọ dị taa nkwado ụda na nga na ana marụ na o nwere onye ndobere ọfọ mara na ọfọ na unu ama ajụ m ajụjụ maka ya daalụnụ hey gịnị ka na-emezi gịnị ka na-achọzi ọbụla ka kinu si adani kosatọnụ achọba afụ gị ọna kozi na-ekpa dibịa
buri fight na bu ko busi Uneka ga kolon Uneka ga tukwasobi Tim Jopo dona na bagari Uneka zaputa mwa Itu ebu wayo Ukwaroge ya dano Asila wabuma wani If I say not to jini Nyamese chaboja If I get mezinu Achababu yona Osina badibia